mgbọrọgwụ na-arụ ọgwụ mgbọrọgwụ na-arụ ọgwụ mgbọrọgwụ na-arụ ọgwụ mgbọrọgwụ na-arụ ọgwụ ajọ mgbọrọgwụ ajọ mgbọrọgwụ ajọ mgbọrọgwụ mgbọrọgwụ mo my chief root omegas sọ gị na-arụ ọgwụ ịbụ mgbọrọgwụ na-arụ ọgwụ ịbụ mgbọrọgwụ na-arụ ọgwụ ịbụ mgbọrọgwụ na-arụ ọgwụ onye ike onye ike onye ike onye ike onye ike onye ike deede ọnwụ ịbụ mgbọrọgwụ na-arụ ọgwụ ịbụ mgbọrọgwụ na-arụ ọgwụ mgbọrọgwụ mee mgbọrọgwụ mee mgbọrọgwụ mee mgbọrọgwụ mee mgbọrọgwụ a na-arụ ọgwụ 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 ebube na-alụ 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 karigo Jesu Kristi karigo ole ole onye bi n'eluigwe were ụwa mere mmemme akwa asụ ụkwụ ya ole mmụọ na-eri mmụọ ole ewuchachi my comforter my provider my consoler ole you are my healer the fountain of life only a man that become a president never elected or appointed ewucha o ichichi ga-achịgharị